Ndị ara, ọ baala n'aka ndị ara finally. Ewe ewe, onye kiri one plate ya zụrụ ọgwụ afọ 4000. Ịwa anụ ọhịa isiwere mmiri taa. M na-agwa gị, sị gị, ọ bụrụ na ị nọ na Paris, gị nọ nọ nkịta si ebutere gị, gị nọ ga-emeje anya ote ka bino ndị omenesi ebutere gị, ebute anụ ọkụkọ, gị gbapọ ya. Enter kitchen and know how to make food, because ọ bụrụ na ihe ị nọ na ịlụrụ nwaanyị, ị kwesịrị na-ebi na-esi gị mụta. But because the, pro- the journey or the faith in which you have accepted to have been fated. Ew. Ọ bụ English, ọ Ya bụ fertilizer no. Ọya fertilizer. Ọya no fertilizer. Ka ọ kwụrụ bute ụzọ nna m, ka ọ kwụrụ 14,000. Ọ kwụrụ 14,000 ka ị ga-eji. Ọ kwụrụ bute ụzọ ofe eghe. Ee, Chineke emere ihe m nyere, ele ihe ị gagide bịakwute m na Amamihe mege ebe. Ahụ gbasara gị. Nna m, jisi ike o. Ofe Chief Imo ka ozi chef, Chef Imo. Ọwụzi chief, ọzi Chef Imo. O Chimo. Nna m, kọwa ahịhịa gịnị? Nke wụ ihe awụ Ụtabazi. Ụtazi. Ụtabazi. Ehe, nna. Ka awụ ụgụ, ka awụ olugbu, ka awụ ụtazi. Ha ncha n'otu. Ahịhịa atọ n'otu ite. Chere nwa m, kwuru ihe nna ha. Ofe Chief Imo. You're not done cooking. Mba, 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 ọ fọrọ ntakịrị, ọ fọrọ Adịghị ntakịrị. nwere time table eji esi ofe. Eji Oh, ekwu. Time table eji ekwu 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 ka ochie. Nna, ha fa agụrụ ọdịla gị. Agụrụ ga-eme gị nwata before nna gị esicha ofe a. Fashion ka before mummy gị na-abata ka anyị mee ya surprise. Chief, dị serious na ihe isi. Ụfọdụ na ah, ichere mgbe ị na-abịa here, m bupụta nri na tebụl. Most times ọ mụnwa na-esi. Ebupụta, ekwula ibu. Ọ ma ebupụta nri. Ebupụta. Ọ m si ọ gbasaziri onye si ihe anyị Ofe eji na-eruru. ekwu ekwu sie. Ọ nwunye gị na-ebupụta, ọwụọ gị. Onye ọbụla bupụtara ihe ihe ọbụla m siri, ọ ya nwa. Madam kọwakwara gị how many days ọ chọrọ iyuzu ọkwara gị buru. O nwere ike wụrụ ọkwara o ji esi ofe atọ. Mgbe m nọ Ị na ga-abụpụta otu ugboro. Mgbe m na-azụ ihe a n'ime ahịa, people were like, "Ah, Chief Imo." Mgbe onye na-azụ? Na me go market now. Ah, ah, wetin dey there? No be human being I be. I enter market, no be me dey enter market shoot film. Biko, etichakwala Maggi a. Ọchị akwụkwọ Maggi anyị. rukwere 1000, etichakwala ya. Ị nwere ike si suore gị ha niile n'igwe. Mmesoma, get me juice abeg, let me drink. Hapụ anụ onye a. Enwe ofe ka eji juice Ele esi. ihe ikwu. A na-esi, a na-aṅụ juice. Na hungry. Eh, but the soup has to be Ọ gwụla agwụla. I have made semo already. I've made I bought fufu. O Chineke. So akpụ nọ, ị ga-eri akpụ. Chef Imo. Nke nwa. Chere nwa. Chef Imo. Nwamba, ị ga-aṅụ garị, emechie ka igo ofe ị ga-ara ara. Emechie Ọ nye gị. dị chọgụ ofe abụọ. Abụọ ka Chọgụ ofe abụọ before na-afọti onye kpọọla. Dịkwa careful o. Ọ ga-elere gị ya nnụnụ. Nna, eweli iwe, ana m abịa o. Chief, isi echi ego gụpụta anụ abụọ, were check the salt level. Mara ma ọ dịkwa. Check here if my phone is ringing. Ịnụ ihe m gwara gị? Sir? Anyị ga-elere gị ya nnu n'isi echi echi, gụpụta anụ atọ. Anyị ewere lee ya nnu. Madam anọ ya sị enwe onye ga-ekwu ihe anyị tafọrọ wụ ihe esiri. Ihe ọbụla anyị tafọrọ wụ otiri ule esiri. Ladies and gentlemen, biko, enwe onye nwere garị ya meta, onye nwere akpụ meta na Chief Imo abago na kitchen. Ihe ọbụla o sitere ka awụ ama m ma ka first time nna gị iri ofe ya. Ọkwụkwụ m afọ is okay. Mana ke wu m ọkwụpụrụ m ọkwụpụ, a na-eri ofe gị taa. Enwe ihe ga-eme na ya mere. Funny enough, Ọ bụghị gbakasị ọnụ, anyị ga-ama ma ịmakwa gbakasị ite. My people, funny enough, this is part of me. I have been cooking from childhood, and I won't stop because I become Chief Imo or whatever. I used to tell him every day on mama put. I got the casting Chief Imo afọ asam near. Then that for some near. The other last week I make a shoot on every day, every minute on the toilet. He said no, because you don't make good food. Enter kitchen, even though it's not all about you don't marry or what. So, but then you have to know how to cook so that when mgbe nwunye gị dị ime ma otu ọ na ọ ya ga-anọ otu a, my wife na-anọghị kịta, ha na-ele exam ya na gị make ya food, ụmụaka erie nri, ị ga-eche mgbe o ji bata n'ime abalị. Ịghọtago ihe ndị ahụ, the reason eji And otu iji were nnu na-asa azụ a, ọ dị nnọọ ka ịma anya ya. And you have to use salt, wunye ya nnu, sachasịa ya, because ụmụ ihe ndị a na-awụsị ijiji na-awụ ya, you need to use salt fine. Otu ahụ ihe nne ndị a na awụnyechara m ha nnu. Ee, ofe ka ọkpọ, ọ ga-awụ mbụ mbụ nnu. Mba, mba, iwe anụ ọzọ nke ewe azụ mangala. Ị ga-awụ ekwe nnu? Ee, atinyego m ya nnu already. So isikwa ofe, biko, etikwele. Ah, ah. O Hey. Chineke. Oh, Chineke. Una don reach. Erutere ha. Hey, yeah. Prada anyị. Welcome. So now the food will soon be ready. Ọ gakwa Everybody will ezu. eat. Ọ ga-ezu. Lekwa ole ụlọ dị, oke pa nwoke ebe ọ na-aga. Onye gwara gị na ị na-eri mọchị? Ị na-eri mọchị? Food for gịnị? Ọ nga ha ka ha ga-abụ. Ha Ị ga-eburu ụzọ tụpụtere m nke m mara. Afọ anyị eburu ibu. Onye sọ na ala ka ọ kwụrụ wee wee. Ị ga-ala ka ya adịghị wee wee. Ikwu okwu ụbọchị ịla ka ya adịghị wee wee. Ị na-ala ka ọ kwụrụ wee wee. Ehe. Mba ka nwee ihe a na-ekwu a na-ekwu. na-atagharị ọnụ. Chef Imo. Nwaba, ọkwa mana ka m gwakwa ya eziokwu, ife iji wee karịa anyị elu ọkwa. Onye gwara gị? Onye gwara gị? Onye kacha ụlọ ya? Onye kacha ụlọ ebe a? Ọ kọmọkọdọ. Unu ga-abịa ịgara m afụ n'nri o. Ekwe kọmọkọdọ ebe ọ nọ. Ebe ọ nọ? Ọ nọ na bọtịn, fọt bọtịn n'ọtọ. Nke o, adịla nso. Adịla nso, gị nwa m ga-ebido ịkwasatụ aka. Ihe bad boys, bad boys, lekwe m ịnọ. Ogidi mali o. Chief, you have something to do. What's that? Sir. Ah. Ndị mfe. Are you serious? Ndị mfe association. Na-edokwala ọzọ. Imo. Ego nwa ndị mmadụ sendụrụ unu ka unu ji ga na-azụ nwaanyị. Ọ ga-akpụpụrụ ya Nke aka. a mmanya vaịn. Ịnụ gbalị, ịnụ gbalị, ọ dịghị izu. Thank you, sir. Wallet, wallet. Wait, I have a special testimony. Okay. For how many years? Let me just say years now. I've been dreaming to have this particular something. No way. But through you, the video we did and everything, God as in make it to come to reality. I didn't even expect it to this For your heart in there. So I was able to buy this phone. Hey! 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 Don't cry now. Now big congratulations. It's a good thing. Don't cry. Don't cry. It's a good thing. That's good. It's a good thing. Give her a hug. Give her a hug. Come, Baby, come, baby, we are doing well because come to Chief, God will bless you. Huh? God will bless you for me. Thank you. I've been dreaming to have my phone of my own. I don't have, but through you, I mean, things are being, I mean, getting easy to me. I don't even know how to say thank you. Chief, wallet, wallet. God will do more for you. Huh? God will do more. The year is your year. More blessing. God will bless each and every one of you. And more especially, God will continue to keep Chief Imo for us. You have done a lot for me too. It's not been easy, but God has been using you also. Thank you so much. On behalf of Ndimpe Association, biko esogbu na esogbu. Chief, daalụ. Chief, daalụ. I want to, hey God, you know me now, Esther. Why are you doing this to me all the time? You always get me at my In everything I want to say, this is just the beginning. And fans or viewers, thank you all for your support. It's not staged. You can see we were not here since. I never even know. This one shocked we are me. coming. But we know that today we have shooting. They are the reason I'm making this food. Because madam is writing the exam before Ogeji Batana Abania, then see when Geri. So I have to go to the market. I came back today, so tired, but I need to cook because I know my children are coming. And everybody in the house needs to eat. That's how we do Especially it here. me. Especially this our function here. And then you go okay. Ọ bụ oke chief ga-adọkwa ụba. Good evening, ma. Good evening, all of us. Continue, continue. Welcome, come, come inside. Welcome. See my daughter. Wow. Hey, mama, you are beautiful. Tomorrow is what is it tomorrow? Graduation. Tomorrow. The children are graduating. You can see they have gone to make their hair. Look at my mwah. My Puerto Rico. Just sleep now. Instead of going and come. Yesterday, so her place is far. The baba is here again, so I have to. It's fine. Ihe njọ. Maka ike gara gbarụwa ndị mmadụ n'isi sis. Unu ga-aṅụrụ ka unu n'ara. So first, I want to thank all of you for the support you've given to them so far. A lot of people have been sending them money and praying for them. You can do the same. Many of them, they don't have phone. I've been doing my best. It's not easy. You cater for your family, you still cater for others and all the rest of them. I'm doing my best. The wish or the prayer I keep praying for them is that not only phone they will get married, Amen. they will get friends. Amen. Because we that are some girls that are okay, tall, beautiful, ọ na-ara ahụ inweta toasters. Ma afọzie ụmụnne anyị ndị a. So sometimes you are the father, the girlfriend, the boyfriend they have. So whatever you give to them, they will keep praying for you. I thank you so much for the support because we cannot do it alone. She wouldn't have done it if not for the support of some of us who send them money, some bought clothes that I'm yet to receive. It's amazing. So I really appreciate. Thank you so much, and we pray more will come in Jesus' name. Thank you. Most of them will literally ịkpọ ha ibu ụzọ kpọọ ofu onye ofu onye a chọwazi ụzọ gawa na ya dị ka kpọkọta ha because they don't have means of communication. But I thank God, at least through this phone, she can be seeing herself on social media. Sometimes if you post, she cannot see it. And I see Esther saying, "Chief, enwere m phone." I have really done well. Kemgbe e mere ha zuru ya. Narị ahụ m ụzọ. Mgbe otu tọọ ya mkpụrụ tupu enyi m ọhịa. Narị ahụ. O begide akwa mgbe ahụ. Mana o nwere ka o chiri dị. Mana Chukwu emeghị ọzọ taa. Ka ọ ka fọkwara other people. So please, you can also support. Bless them and your life will never remain the same in Jesus' name. Amen. Kụpụrụnụ Jizọs aka. Kụpụrụnụ Jizọs aka. So, stanza 2, Chief, shiwe shiwe ngwa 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 ngwa. Shiwe ngwa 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 ngwa. Anyị ekpere ekpere bụ abụ kwuo okwu. Ka anyị rizie nri, ka anyị nweta onwe anyị. Gwa nke nke wụ ihe ji. Eleghị na jụ ma ihe ji. Lawa ebe.